N'otu obodo dị jụụ, ọnwa na-eke n'abalị, ụmụ anụmanụ na-agagharị na-egwuri egwuregwu. Obodo ahụ ebe okooko osisi na-eto ma nnụnụ dị iche iche na-efegharị onwe ha. N'otu obodo a, e nwere nwatakịrị nwoke aha ya bụ Chidi. Ọ na-aga na mmiri jee gbute azụ. Ụlọ ya dị ebe elu ugwu, ehi nọkwa ebe obi. Mgbe ụfọdụ, ya na ụfọdụ ụmụ anụmanụ na-ekwu okwu ọpụta n'ezi. Ụgbọ na-ebu ya aga ụlọ akwụkwọ na-abịa iburu ya n'elekere 7 nke ụtụtụ. O nwere nwamba ya na-egwuri egwuregwu n'ụlọ. Otu ụbọchị, Chidi hụrụ ihe tụrụ ya ụjọ, o wee jee kpọọ nne na nna ya sị ha bịa lee. Ihe tụrụ ya ụjọ bụ na eserese ya malitere imegharị ahụ. Ajụjụ question: gịnị mere ka Chidi